Ụmụ Igbo ekele m unu. A sị nka chi tata bụ oge mara anyị mma. A sị na ihe anyị ga-eji ama aka anyị na anyị gbuo n'ihu anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ga-ebute mma, anyị gbuo n'aka n'ihi anyị ebute mma, anyị gbuo n'aka ebe ebute mma. A sị m Igbo kacha anọ. A sị nke ana Igbo chebe anyị niile. Agazie n'ọfọ sị aka mbụ ka onye nke gị Ugochi tubara n'Oraifite. Nwa nri anyị bụ nri ụmụ Adama nri n'Oraifite. Ihe mbịa ka nkọwa maka ụbọchị taa gbasara ịchụ aja. Mkpa ọ dị bụ mmadụ ị na-achụ aja. Ndị Igbo na-atụ ilu ka a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ. Nwanne chụba aja. Ịchụ aja na-emepe ụzọ. Ndị soro oyibo si na givers never lack. Mụta ka esi enye mmụọ ihe, maka na onye na-asụ akwa na-akwa aka ya. Ị na-enye mmụọ ihe, mmụọ na-enye gị. Onye kpụrụ okwu si na onye kere eze na-ekele ya. A na m achịkọwara dachi okwu asị givers never lack is a law of the universe. This is natural law that Almighty Father instituted in the universal law. Whether you believe it or you don't believe it, keep happening. Have you asked yourself, why is it that the rich normally give more? Naturally, and I multiply. The law of give and take does not care your religion. It does not care whether you are a Christian, a Muslim, a Buddhist, this and that. No, it does not care. Ihe ọ na-agụ bụ that you give to the universe. Whether you do saraka to human beings, to animals, be friendly to nature, you have given and you must receive. Chukwu okike adịghị mmadụ. What the nature does not for anybody. Once you give, you must receive. Let me give you one example in an Anglican story in the Bible. There was a woman called Dorcas. We are told that Dorcas is like an in-law to Peter, apostle of Jesus. When Dorcas passed on and Jesus came and people started crying, start showing Peter, see what this Dorcas did for me. The cloth I'm wearing, he's the one that she was the one that provided it. This one was everybody, each and every one of them was showing appreciation, showing what they benefited from Dorcas. Bible said that because of that, then the woman Dorcas was healed, and the woman came back to life. What does that mean? Giving to creation have a way. Those people you are giving, being closer and friendly to nature, both animals, plants, and whatever, humans, they have a way of interceding on your behalf. That is why the rich, they know the secret of wealth. They know the secret of wealth. That's why wealth keeps coming to them. Let me give you another instance. Do you know that water, if you want to go and fish, most of the time you use a hook to get to maybe look for earthworm, put, then give to the water in order for the water to give you fish. Remember, when Jesus Christ was asked to pay money with his disciple, he asked Peter to go to the river, definitely use a hook to catch the first fish, and now said that he should open the mouth of the fish that he will see money. He used that money to come and pay for the money supposed to pay to Caesar as tax. So what I'm saying is that he must give to universe to get, even to fish. Jesus asked Peter to go and cast it. After doing that, he gets fish. So in nature, he must give something out and to receive. So keep on na-achụ-aja, nwanne na-achụ-aja. Na-achụ-aja. And
always do it the way it's supposed to be. Sometimes ndị mmadụ amara ihe bụ ịchụ aja, amara ka esi achụ aja a na-anara. Ka mmaziri gị ụfọdụ n'ọdịnala Igbo, ị ma na o nwere ihe a na-akpọ ịwa akpa aja. Ịwa akpa aja bụ ihe ọ na-abụ mmadụ mee, ọ ndị dibịa na-eme olden days. Without ịwa akpa aja, emabụ dibịa. Ịwa akpa aja bụ the higher level of lifting you up, showing you how to do aja. So ihe na-achịkọwara gị bụ ma ka esi achụ aja. O nwere ndị na-achụ aja, aja ha na-achụ bụrụ na you are a businessman. Let's say you are a businessman. Ọ bụrụ na ị dị enwe time, you can never waste the same time with a priest or a dedicated dibia. You have time to intercede for people as his partners, people that is in his altar, intercede for them. So learn how to ịchụ aja. Maka na ị na-achụ aja, onye nchụaja nwa na-eburu ayịyọ gị, onye ka ejikwa onye nchụaja. Priest is somebody elevated among equals. Ọrụ ya bụ ịchụ aja. Ọchụ aja n'isi ndị mmadụ ka entities of powers nwee ike wee narụ ya bụ ịchụ aja. Onye kpatara ụfọdụ ndị mmadụ ji nwee ọtụtụ ndị mmadụ dịka what they call mentors, high priests, great dibias, ndị ha nọ maybe onye ahụ nwere ike decide every month na ọ na-sow seed like any amount of money so that the person will be doing rituals for the person, for breakthroughs. Ihe na-achịkọwa bụ na ịchụ aja ma nnukwute mma. Ịmakwa na ịchụ aja bụ mgbe ị chụọla aja nweghị ike, ọ bụrụ na ọ chi gị ka ị nọkọtara nwesị ka ihe chi gị ihe. Ịchụ aja mesara aka ụmụ mmụọ dị iche iche abịa soro wee rikọọ. Ịma etu a ndị mmadụ si make friends. For me, I make more of spiritual friends than physical, because ụmụ mmụọ anwa ị na-emeke friends, ọ ha ga-agbara ụwa ọgụ na mmụọ. Etu ahụ ndị ụwa si awa nọkọta akpọ guys CBS abịara ka anyị jee ṅụọ mmanya ha erie ṅụọ ịkwụ ụgwọ. Ihe na-eme ihe ahụ na ị chọrọ ibuild friends ndị nwere ike inyere gị aka na mgbe ya nọkwa na mkpa. Etu ihe ọtụ ọ dị na mmụọ, ndị nwere ike inyekwa gị aka na mmụọ. Si na onye nke abụ onye nke anyị mba ya agha eme ibe ndị mmadụ na-agagoro ụzọ bụ na ha gawuru ụzọ, mana ị gafere mmụọ sịrị ụzọ. Nwere ike bụrụ onye na-eje ahịa, mgbe anyị ga-eji wee na-eje ahịa, onye a nọ na kọmputa na-eche ka ihe na-eme na nwere ike ọtụ ụla ụlọ atụọ ya ngwa ahịa agafere. Nwere ịmara na ọ na-eme ihe ọzọ na-achọ ịchụ mma. Ndị mmadụ na-adịghị ama ka esi achụ aja. Oke, ị nwere ike na-eje obodo oyibo. Mgbe ị na-achọ ije obodo oyibo, ị gwakwọrọ nna gị, oke lese na nna gị dị ndụ, ị kpọkọrọ onye nọrọ ụwa chi ụwa gị si ya niile eje obodo oyibo. Ị kpọkọrọ ndị ichie be nne gị na ndị ichie be nna gị, gwa ha niile eje obodo oyibo. Ịchọ ije welata ihe dị na mba, ị gwakwọrọ gị ancestors, ị gwakwọrọ ha na be nna gị, si ya na be nna m na nna eje mba, duru m jee duru na ha nọọ anya nnekwu na-echewapụ ya. Ị gwakwara ha na niile eji ihe dị etu a, ịgwa ha niile eji ihe dị etu a, ịchụpụ aja. Iwe chụọ aja wee sị ha niile eji ihe dị etu a, ha biko ndị nke a ka anyị na-enye ha, ha duru jee jata n'ihi enyekwa ha nke a. Etu a ka o kwesịrị ịdị. Etu a ka ọ dịkwa na marriage. Nwata nwaanyị na-achọ ịnụ di, ịgwakwọrọ chi onye ụwa gị na-achọ ịnụ, ịgwakwọrọ mmụọ dị be nna gị, ancestors na di na-abịara gị, ịgwakwọrọ ndị ichie be nna gị, ịgwakwọrọ ngwuru be nna gị na ihe dị etu a na-achọ ime ka ị chụọ aja. Ọ bụrụ na ị mara achụ aja, nye ndị onye ya enyere gị aka wee chụọ aja mmụọ ga-ana ka ụzọ gị ghelu ka ịfụ na ọ na-eme. Ihe m na-achịkọwa ụmụ Igbo ka anyị na-achụ na aja, ị na-bido taa achụba aja. Ọ bụrụ na ị mara ka esi achụ, chụọ onye mara ka esi achụ, ka a na-achụrụ aja n'isi gị ka ụzọ gị na-emepe. Ọgwụgwọ ajụjụ ị nwere, you have my WhatsApp number. You can chat me privately, or you click on my YouTube video channel, like, share to your friends, and don't forget to subscribe so that we can our daily teachings.
Our intention is to help people live better life. Ka anyị mepere ndị mmadụ anya, ka anyị wee nyere ndị mmadụ aka n'ụzọ dị iche iche, ma ndị a ga-azụ ndụmọdụ, ma ndị a ga-alụ ọrụ mmụọ. Ya gazienụ, a sị m ihe ọma mere nwoke mere nwaanyị. Udo dịrị ụnụ. Daalụnụ.